mkpụrụ adịzịkwa n'ụkwa ADC na-apị. Ekele m Maazị Ayo Fayose chịbụrụ Ekiti steeti kwurie ugboro na Peter Obi bekenga otu ADC African Democratic Congress na ADC ga-esi na ADC pụọ ma onwe ka Peter Obi si gbakọta ya bụ otu ndọrọndọrọ ọchịchị azụ. N'otu n'ime ugboro ndị ahụ Fayose kwuru ya, ekwuru m na-ekwe m ya, gbakọnye na Peter Obi ịhapụ ADC ga-apụtara ya bụ otu ndọrọndọrọ ọchịchị ịkwa katiere ọkụkọ akị, maka na otu ndọrọndọrọ ọchịchị ọbụla na-achọ n'ike ọkụ bụ mmeri na nhọpụta, ma Peter Obi bụ otu ugo. Ka Peter Obi mesịrị pụọ na ADC, kedụzi ebe asụrụ asụ dobere ọdụ? Atiku Abubakar nwetala onye mpaghara Southern Nigeria achọba mpaghara South East ga-eso ya zọọ ọkwa onye isi ala Nigeria, maka na Ijogwoja bụ onye Northern Nigeria. Anụrụ m na Rotimi Amaechi sịrị ọ bụrụ maka isote n'ọkwa ịzọ onye isi ala Nigeria, ya kpọzinakwa ya aha. Nnukwu na-emeka ihe dị ọha chịtụbụrụ Imo steeti ekwuola na ọ bụ ezie na Atiku Abubakar bụ nna ya ukwu, mana ọ bụ ezi nke ịhụsịa na Peter Obi onye Igbo ibe ya na-azụ ọkwa onye isi ala Nigeria kwete jesote Atiku Abubakar n'ọkwa maka ịzọ ọkwa onye isi ala anyị kwụzi ntị gbara anya maka ịhụ onye Atiku Abubakar ga-enweta ga-abụ onye Southern Nigeria maka iso ya zụọ ọkwa onye isi ala Nigeria, maka na ọkwa ọchịchị ala anyị kwesịrị ịbụ onye Southern Nigeria nọ n'isi ya, n'ụdị onye Northern Nigeria isote ma ọkwa maka afọ 5 ga-ejedobe n'afọ 2031 ebe Atiku Abubakar na onwe ya bụ onye Northern Nigeria. Ịbụ onye Igbo bụ otu ihe dị mma, mana ịbụ Igbo bụ Igbo bụ ihe ọzọ makarịsịa. Ịhụla ka mmekọ ihe dị ọha si gosi na ya bụ Igbo bụ Igbo. Iwu ọchịchị ala anyị nyere nwa Naịjirịa ọbụla ohere ịkwado onye ndọrọndọrọ ọchịchị ọbụla masịrị ya. O nweghị onye o nyere ikike iji ọnọdụ ya weranye nunye maọbụ mmanye ndị ọbụla ịkwado onye maọbụ ndị ndọrọndọrọ ọchịchị na-abụghị uche ha. Wee na-ajụọ na-asịo ndị City Boys Movement ma ọ bụrụ na ha ka dị, ha bụ Igbo bụ Igbo? Wee na-ajụkwa na-asịo ndị ọchịchị steeti na South East na-akpọkụ ndị ha na-achị ka ha hapụ Peter Obi bụ naanị ya bụ onye Igbo na-azọ ọkwa onye isi ala Nigeria maka afọ 2027 n'ụdị ghara ịkwado ya. Ha bụ Igbo bụ Igbo? Kwa abụ m Chukwuma Ogbonnara. Ịmara ihe ga-eme na mụ na ga-agba nnọkọ n'ụdị a n'ozi Igbo nke echi, gwa m ya kịta.
mee ka mmata ka nkata si masị gị n'oghere like maọbụ comment ma zigara ozi ụga ndị ọzọ.